Okwezonu Mama Lady Igbo language and culture with a sinner. N'asụsụ Igbo amakakwanụ. Ndewo, learn common illnesses and diseases in Igbo. Code oyi. Malaria, ịba anwụnta. Ịba anwụnta. Malaria, ịba anwụnta. Fever, ahụ ọkụ. Fever, ahụ ọkụ. Ahụ ọkụ. Yellow fever, ịba ọcha n'anya. Ịba ọcha n'anya. Ịba ọcha n'anya. Yellow fever, ịba ọcha n'anya. Lassa fever. Lassa fever, ọrịa oke. Ọrịa oke. Lassa fever, ọrịa oke. Ebola. Ebola, ọrịa enwe. Ebola, ọrịa enwe. Ọrịa enwe. Cough. Cough, ụkwara. Ụkwara. Cough, ụkwara. Ụkwara. Cold, oyi. Oyi. Cold, oyi. Cholera, otulu. Otulu. Cholera, otulu. Otulu. Chicken pox. Chicken pox. Akpịrịkpa. Akpịrịkpa. Chicken pox. Akpịrịkpa. Seizures. Akwụkwọ. Akwụkwọ. Seizures. Akwụkwọ. Akwụkwọ. Leprosy. Leprosy, ekpenta. Ekpenta. Leprosy, ekpenta. Ekpenta. Hepatitis. Hepatitis, ọrịa ọcha n'anya. Ọrịa ọcha n'anya. Hepatitis, ọrịa ọcha n'anya. Diabetes, ọrịa shuga maọbụkwanụ ọrịa mamịrị. Ọrịa mamịrị. Diabetes, ọrịa mamịrị. Ọrịa mamịrị. Migraine. Migraine, ọkịrị mgbawa isi. Ọkịrị mgbawa isi. Ọkịrị mgbawa isi. Ọkịrị mgbawa isi. Migraine, ọkịrị mgbawa isi. Okay? Fibroid, ọpa afọ. Ọpa afọ. Fibroid, ọpa afọ. Ọpa afọ. Ulcer, ọnya afọ. Ọnya afọ. Ulcer, ọnya afọ. Tuberculosis. Tuberculosis, ụkwara nta. Ụkwara nta. Tuberculosis, ụkwara nta. High BP. High BP, ọbara mgbali elu. Ọbara mgbali elu. High BP. HIV AIDS, obiri n'aja ọcha. Ọrịa obiri n'aja ọcha. HIV AIDS, ọrịa obiri n'aja ọcha. Tụsara anyị ihe onyonyo ndị ọma. Please share the video. Share. Thank you. Daalụ ndị ọma. Please don't forget to share the video. Measles. Measles, kịtịkpa. Kịtịkpa. Ndewo ndị ọma ka emesịa.